Watch the video. If I have a video, Mama Nature. Mama Nature has cut another the remaining up at table for our four. With a mortgage, would say the up and in where I say, Nankabe is so good again. Naga bears your quarter. Oh, make when work expose. Maganda as a jabag and I maybe career and where. Or what career baby. I want nature to become useful in life. Often I talk by spiritual of the equal here. And you want to teach what I can say. Maputagi, more Johnny me about by force. Watch out the video of my nature. Who know who? He only whom I can wear work also not done and wear auto. Now, secret Nakita is the right time now able to the public. Cover one and wear a member. After video, I only catch I got number one. I know I got about money I'm going to do. Or there's to be your job. Mama, or for the baby. Watch out the video. Ya na asị ka m gwa unu na ihe niile na-eche na-ekwu okwu ashịrị ya na nwere ihe ọga na-eche na-eme na okwu na-eche enwe na ọgị anya aka nwara ọnụ bifo mụ na ya na-abụ wee sewe okwu gbasara ihe gbasara ngozi nwunye mmadụ a na-eche na ta village because of otu ọka si dewolowolo mgbe ahụ na ta village amadam na na-eche ejewo ya na nwunye mmadụ yere na mgbe m ji wee male bụ ka di nwaanyị ahụ soro na-eche mma n'oge nwanne ya nwoke wee gbara bịa gwa m sị m na-ekwu ihe na-eme wee nata vileji ọ bụla eziokwu wee kpọọ na-eche wee si ya nwa m ga-efụta na ebe ihe anyị na-eje abụrụ ezi dị ya na masịrị ọga anyị n'ọrụ gị jee yi taa agba ọbịa ọyị ịtụ onye ime nụ ya ma gị si n'ebe nwunye mmadụ nọ fụta na-eche ekwero mụ na ya na-abụ tụgharịla n'ihe atụgharị ide delele bifo ọga ya na ọgị a wee mali ya na ọgị anya ahụ mali ọ na-eche bụ ihe nyere ọgị anụ mba m agwakwuru m ọgị anya ka ọ ghara ịbụ m nwa jedeje buru ụzọ jee gwawa ọgị anya ọ dịba na abụ na-eme ka ihe emekọ ịdị ihe tii ruo mbọsịla na-eji Enugu ka ọgị amaala okwu nwa a na-ekwu ihe ọgị anya makwuola okwu a wee stọpụ oge Enugu ahụ si ya nara n'ụlọ ka ya jee mali ihe dị ya ọ nọta n'ụlọ ahụ ọgị a wee kpọọ m na nọmba wee onye gị wee jụọ m sị nke dị ihe a na-ama ihe ọ bụ eziokwu isi ahịa esi na eziokwu bụ ihe ahụ n'otu okwu n'aka m na na-eche ji wee gbalịba maka ije nwaanyị ahụ ma na-eche kwere ndị aka n'olu kwacha ọgị anya wee sị na ya akpọ mitin ka stọpụ onye bie na ihe adịrọ mma wee kpọọ mitin ahụ ọ kpọrọ Ngozi kpọọ na-eche kpọọ m nwa kpọọ di Ngozi ahụ anyị nne wee nọ wee kwuo okwu ahụ ajụọ di Ngozi nwunye gị ọkwụ oge ngọ ọ sị na ọkwa ọkwa ya ngọ na ya ka na-anụkwa n'iru Ngozi n'iru anyị niile na a agwawe na-eche ya arafu onye nwunye enye na o kwere na ọnya kama ya jụwa asụ ọnya mma ihe na-agwa unu dịka ọdachi si na na-eche ya ifu ebi enye na-akwali mkpụrụ obi enye ara akwa ibe di Ngozi so ya mma awekwa okwu a mbọsị a kwuche Ngozi wee kweta na ya arafu na-eche si na ya spendi wee goro ine n'isi na-eche wee jụọ onye ego one ka spendiri ọ sị na 200,000 wee na-agbalị maka na-eche Ngozi emechaa ụmụnne m wee jee anyị niile wee jee ebe Ngozi wee jekwuru ụmụnna Ngozi ọla ụmụnna Ngozi wee fụta wee sị na la kwụrụ ngo Ngozi na la na-ekekwuru nkwụ ngị anya si na-eche na ọ nọkwa ibe Ngozi na ọ nọkwa nkịtị ya so okwe ndị bebe Ngozi wee nọrọ ebe a wee sị na katamanya ya arafu na-eche katamanya nwụrụ na o nwere ya emekere ka awa arafu na-eche wee na-ayọ unu biko ndododo onye nwere aka ọ ya enye enye ya maka na m agwa okwe na-eche ma ndị ndụ ma nwụrụ anwụ na ọnụkọkwa Ngozi na-achịkwukwu ihe ka ọ dị onwekwe ihe ọgị anya merie onwekwe ihe na-ese okwu na-abụrụ onye arafu nwunye mmadụ ntị jụrụ awọ bifo ọnya na ọgị anya amalị anaghị ekwu okwu ya ka megide na-eche bụ nwa m nwụrụ n'anya too much ụfọdụ m owu onye ụmụnne ya niile wụrụ ya n'anya akwụkwọ m akwa sekpuolukwuolu nwa m mụtara ikpele akwa ndị elu ihe ọnya si gị si n'ebe ị na-eje fụta n'ezi adịrị ya nwa m ekwere nwanne ya nwoke meela nwere onye ka na-ayọrọ na-eche si ya fụta na-echekwa ndị enyi enye nwere na-amaghị ihe na-ekwu ihe enwe ụfọdụ ndị obodo anyị mara ihe na-ekwu ihe enwe nwere etu nka na-esiri ụgba mva anyị ejiwo be Ngozi be jepụta na-eche
sịrị anyị na-eme travel ọ na-eje ebili anyị jebe akpụtia ihe ọ na-agba ndị ahụ na enwe okwe mmadụ na ọkwaba bụ mmadụ ya nwere ọgwụ jikwa niile na-eche jikwa anyị eme ihe enwe na-eme onye nwekala aka ọya nye anyị ekene na ma arịa agwụ okwene m arịa agwụgwe m na-eche enwe na bụ nwa m ntalị nnekwute awụ n'isi enye na mmiri na-asa na agụ na-asa ka na-eche wuru na South Africa ihe niile m nwere eleche nya wee na-achọ na-eche wee mechukwu wee medị ọbụ ọzọ awụ ntalị mgbe ọ ka dị obele na-eche abụrụ nwa na-enufe isi mgbe ọ na-etolite na-eche bụ nwa na-erubere nne na nna ya isi ma na-eche ejiri anya wee na-eme ihe ọ na-eme na m amara ihe ngozi mere na-eche biko nụ onye ya enye aka nya aka ka a zọfụta na-eche maka na ihe ọ na-asị ọgị asịrị ya onwekwa ihe ọgị anya merie ọgị anya eji okwu ụgwọ onye a na-akwụyali data a na-emeri data 20,000 30,000 ọ bụna nwa Jagaban ọgị anya na-emelie data 20,000 n'anya mele 30,000 n'anya mele ọ bụ nwa Jagaban ọrịa ịfụnanya okwu ego 50 100 ọ na-akwụyali n'anya mele ọ bụ nwa Jagaban mana ọgị a na-eme n'ịfụnanya iwe fụtazia nwoke ahụ na-enyere gị aka enyere ezinụlọ gị aka na-emela anyị ihe niile iwe na-akọta ya mmemme okwenela mmejikwana maka na na-eche bụ nwa m sị ka nkọtọwa onye na-enwere ihe o mee m onwekwana ihe Morgan mee m ihe Morgan na-azọ n'ezinụlọ m bụ ka m arọ m wee dị mma baa uru gaa n'iru nkọtọrọ na-abịa Morgan na-arụrụ ya ọrụ ọ na Lagos na-arụrụ Morgan ọrụ na-eche wee na-awali na-achị Morgan shike Morgan na-achịrị oge ma gị sisi 1 year kịta na na-eche a na-akpọrọ nne ya na fon sisi 1 year na-eche ka ị na-akpọrọ m na fon ya nọkọtara ka isi nne gị ndeke 1 naira even mgbe awọ na-eti ego na-eji ego na-eche a na-enyere m ego nwere ihe na-eche na-emele m ngozi jere ngozi na n'otite egwu ọkpalisowe ngozi nwa na-ayọ unu biko unu meele m ebele nyere m aka zọtakanalị m nwa na ngozi esikwa na kata ma ya rafu na-eche na nwụrụ mana abọ nwụchicha nkwenye ihe mmele ngozi ekwukwenye m ngozi si a gị rafụrụ m nwa m na gị na-eche abụrụ ọgbọ onye nwụrụ ụmụ na-eshi na onye amụ 1999 ka m mụ na-eche November 1999 9 November 1999 ka m mụ na-eche o wee bụrụ onye amụrụ mgbe m na-agụ praịmarị 5 ka m na-agụ praịmarị 5 ka a mụrụ ngozi ya na nwa nwanne m nwoke m kwuru mgbe a dị n'ọgbọ ka nwa m doro n'ahịa anụ mgbe chike mgbe a wee na-ayị ya biko dododo na-esekpuli ekpere na-ebeli akwa na-ebele nwa m nụrụ akwa gị rafụkana nwaanyị ka ije lụọ onwe gị chọtakana mgbe agba ọbịa tụọ onye ime ma m ebutere ego ma m ewere ego nje ebute mee na-ewu nwa m awụ ya nwa ma na-eziokwu ka nne nwere ụdị nne shiroje iwe nyere ọtọ je kpee m na-alụsị maka ngozi ihe na-eche na-eme ndụ ka mgbe ọ jịwa afụta ụwa ya bụ isi na-echekwula ebe ọhụrụ ọ nọrọ ibe ọ n'ụtụtụ na-ewi ọ na-akpọ m na fon ma ngozi mecha nwa m a na-akpọzi m na fon ọmọzi ma ndị ọjọọ ọmọzi ma ndị ọcha nwa m wee nyere ọtọ je kpee m na-alụsị mụ na nwa m wee jere ikpe na-alụsị elu na-ewe kpeche nwekwa ndị alụsị na-ekwele nsiwa alụ ndị alụsị wee gbakọta okwu mgbọchị agbakọta okwu anya mmiri ka o ji wee fụọ na-alụsị a ọ dị ọkwa n'ime obi mma dị ọkwa na-enwe na mma bụrụ ọmụgwọ kpara nne onye nwekele enyemaka nyere m a na-eche nna n'iyi onye raka na-eche nna n'iyi adị ọkwa n'ime mma dị ọkwa n'ime mma Morgan si Morgan achị nwere okwenye ihe Morgan meli onwekwu ụgwọ Morgan jie n'obele oshi ya ara solu ngozi na-ejegheli ka ọ na-ekwu ihe enwe elu oyechi solu ngozi na-akpagharị ihe ngozi ebuweli wee jee obodo a na-akpọ akwụkwọ Igbo ebe ọ nọrọ ala amụkwa m ele ka ngozi si eruele nwa m na-ezogheli ka aba ahịa ka obe nwe n'ibe anyị wụrụ ya ọgụchakwa ka ọra m n'ọnụ onye nwere enyemaka nyekwele m aka nwekwele enyemaka nyekwele m aka ka azụ ọta na-eche na-eche anọkwa mma na-eche anọkwa na mma na-eche nwa m bụkwa ezigbo nwa n'ụtụtụ ọ bụ sinsi na-eche bido daa n'aka ngozi ka na-eche ji wee kpara aja agwa na-eche nwere ajọ obi bifo mana ngozi melie onwe ajọ obi onwekwa ihe ọga na-eche na-eme na-eche ebe enyere ya na nsogbu ebe a
na-eche na-eti egwu na-enweta ego mana na-eche nwere ike iweta nwa ego ahụ ọ bụ ọgị anya agbaidele mvọ wee wetele ya na agbaide mvọ wee lụọla ya olu na ọlụla anya ebe ahụ ka wee ghara ịnụ ya n'ahụ. Na-eche onwere ihe ọgị ya merie na-eche wụla ọgị ya n'anya ọgị ya wụrụ na-eche n'anya ọ bụ ngozi na-akpatali na-eche ihe niile ọ na-eme nwere nke na-eche ji obi enye eme wee na-arịọ unu biko unu na-eche ka lie ya na n'iyi biko unu nyere m aka onye na-ekpe ekpere ekpereli m na-eche ekpere onye na-eti ọwetibele na-eche ọwụ ka na-eche si n'aka ngozi fụta na ngozi kwukwe kama ya yarafu na-eche kama ara na-agba nwụchicha nwoke ya Morgan mere chi egwu na-eche ji eti egwu onwere onye egwu na-eti egwu n'obodo na mgbamgba anwa nwere ụdị ihe egwu na-eche nwere onye nwere ụdị egwu na-eche nwere ihe nwoke ahụ na-emerụrụ na-eche ma na-eche nọla ana lụwa ọrụ ya anya ma na-eche emenwuri na-eso eli ngozi na-edueli wee na-arịọ unu biko onye nwere enyemaka nyekene ka adị ọta na-eche na ihe nwa ọ na-asịkwanị Morgan mie nke a Morgan na-emere nke kwanị ngozi n'ezie ihe niile na-abụ na-ekwu na-eche ebụrụ ajọ mmadụ na-eche a na-ewere ihe mmadụ na-eche a na-ebiri ihe mmadụ aka ma ọ bụ ngozi kpatara ihe niile enwe na-eme wa na-arịọ unu ụmụ Igbo biko onye nwere enyemaka nyere m aka n'ọkwanị m nwa bụ mma na-eche m Igbo biko kenene onye na-akpa ekpere kpereli na-eche ekpere onye na-eche ọwetibele na-eche ọwụ ka na-eche si n'aka ngozi fụta na m gwakwara ya anya chọta nwa agbọghọbịa na o nwere ego ndị eme ego n'isi enye ma enwere ego mbute ebute agwakwanya n'iru enye si ya na ndị ndụ ma nwụrụ anwụ n'ọnụ ka ọkwa ngozi adịela nkwulie ka ọ dị biko ọgwụ akwara m n'ọnụ